Watch this video. All thanks to Summer Best Autos. So my people, this is Summer Best International Limited. I'm in my hospital right now, live and direct. Like I told you yesterday, and we're gonna have a free test for the whole world. The whole world. In this hospital. So I'm around. Ibaye kenemu no vida bụ maka video nwanne anyị nwoke lụrụ hospital, ụlọ hospital, ezigbo hospital, AC na-adị 24 hours, ọkụ na-adị 24 hours, the pharmacy na-emove, mana Mathias Ezeaku just n'oga rente ụlọ na-elulo dị sef 5 rooms kpọọ ya hospital. Una amadie Mathias ju na-eme na this Anambra State, honestly. Akwa just few days, it's not even up to 2 days, o posted 3-story building all n'Ọnịcha, 3 flats all n'Ọnịcha. Mana Mathias bịa online ọ na-eti mkpu si je lụọ factory, si je mee nka, si je mee. So Mathias wee ego ga-eji wee lụọ ụlọ mana ọ lụọ factory. Common hospital all alụ or say that no bụ na ndị mmadụ ekwela patronize ye just shut down the hospital na ewere ego ya ga-eji mana iwe ego ị ga-eji wee lụ gị wee lụ flat 4 abi 6 flats n'Ọnịcha. Ị na-aghọrị ndị na-aghọrị wee were ego a na-atụ wee were ya na-eme gị na-enrich yourself. Ndị mmadụ wee na-eme gịnị, ndị laikiri, ndị na-alaiki ya eziokwu, ndị ewegoro okwu asị wee saa isi wee na-asọpọtụ gị. Ndị bele m na-emerụ bụ ndị gịnị, ndị na-enye gị ego, ndị na-contribute ego wee na-enye gị. Cheke na chọọchị gị ma oge pụtalụ na progress na chọọchị gị, nobody except go abụ Mathias Ezeaku. Mana before na-ekwu any other thing, biko unu enego video anọ maka onwe nwanne anyị nwoke pụtalụ nsị gị na hospital ya bụ free of charge maka gị ya je wee na-eme gị memory of mmịa nwụrụ anwụ. Na hospital ya bụ free of charge, no matter ebe ọ bụ n'isi wee bịa, no free of charge. All the cost not for a day, cost not 2 days or something like that, that 1 week. Mana watch this video ka iwiki megin iwiki soro wee megin wee nata ngozi si na this hospital ya ga-eseru gị nene vida. Watch ya video ka ịfụ na ọhụ ba ide make noise. Mathias na-enye mkpọtụ na-aghọwusi ụmụ okpo. Ọkwa na ịchọnụ ka ịghọwu anyị gwa anyị na ịkwado onwe ka ị esi kwado onwe. Watch ya this video. All thanks to Summer Best Autos. So my people, this is Summer Best International Limited. I'm in my hospital right now, live and direct. Like I told you yesterday, and we're gonna have a free test for the whole world. The whole world. In this hospital. So I'm around. So we just come for inspection to do some check whether it's going to hospital. Now hospital. This is a peace memorial hospital. Oh my God. Built by Summer Best. Just a memory of my mother. For real? So this is the road. To memorize to my house, just the ancestors. So from this road lead to Aba. Many places. Even Johnny Cologaba. All of this hospital. In memory of my ancestors. On the ancestors no. Ije hunde non to me. None them will have. You know that go. Then all those ancestors in the book when all and then go to go. Just to memorize them. You gotta go. Make something in memory of them. And it will be permanent in the mother need the baga. You gotta give an well. So Summer Best to onyo men and a man on a jacoka. Wash ya, only defend choke, Motanifa, or Homa can dem auto, or Homa can the eye service, or Homa can the and then you got an auto from absolutely nothing. Wash. This road leads to many places. So, and there's a pharmacy in the front. This is the name of the hospital. This is the name of the hospital right here. And we are about to leave. They go pharmacy. They go call with you in a pharmacy shop here. So, pharmacy will go 24 hours. 24 hours. Here, working hard to make sure that everything is going the way you expect it. There's steady light here. You know what I mean? There's steady light. 247 lights. No chapel. 247 lights. 24. This is a chapel. This is a prayer room. Prayer room. Here is a prayer. Come, Salomi, come.
See, you show them those things I show you. This place is very dirty. Here is chapel. Here is chapel. You have to be clean. You have to be tidy. This is what chemical? There's chemical we use. We'll give you chemical. All these edges, all these places now must be clean. You got it? And they must be closing. They must be closing. This is a chapel. This is a prayer room. So guys, we have a steady light in the hospital, 247 light. As you can see, everything is moving. The hospital. The way God wanted it to be. Standard. It's not just my power, just God. It's not. Will is happening here. You know, and it's not just my power. It is God's will. It is God that is making it to be happening. This is somebody will go at disposal here to do most of the things only did. But despite all those resources only at his disposal, he is still telling you that it is not by his power, but by the fashion, corporate beggars, and I'm Machukwa Kaniru. Mana ndị nwere ife na Igbo. Some best do n'Igbo, do no Igbo. Ona observe omenala ya ofuma because he afọche na Dubai. O nwere ife ọ na-ade eje emebe n'ili mgbe o mechọọ tie ege ebe a o gosiri na ọwụ ezigbote onye omenala ka ọwụ ezigbote onye ọdịnala ka ọwụ mana ọ na-ejekwa ụka because you see him go to church and if ọ nọ rụchasịchalụ hospital ya lụpụta chapel give to Caesar what belongs to Caesar so that people who comes there can go in there and pray to their God. Ojiro because of no that hospital wori restrict people okpukperechi ha omeghe at all. Yes, Ojiro because no that hospital wori restrict people say na because of no onye omenana no inore fear or na go for na mefe abe ogosi no always boto onye odenana but o say all chakwa hospital loptakwa ndị mmadụ ebe Hayada ekpere onwe ha ekpere and he did well by motorizing his mom by opening this memorial hospital. Okwifu go kwuru maka free medical check-up for the whole world, also for Christians, also for Ndomenana. Mathias will a lot of things to learn from these guys. Une deceives there. Many realize that he is making too much noise for nothing. Because for any single thing he wants to come and make noise for, when they marry times 100 or times 1,000 Nanibo, and people did not hear their voice. Look at Soma Best. Did you see? Wisdom is profitable to direct. Indeed, that's the only change. Have you seen wisdom? No segregation, nothing. Because of no na mepenu one tekere ko si na nke ebe afụzọ o wolu na ekwechi ye mgba okwenye anya na Chineke awuru no ofu ndị mmadụ akpọba na Chukwu akpọba na Jesus. But look at ite ego. Look at how humble odo happen God wuru position ye or that drag God's position despite the kind of exposure onwegoro go. Anara agwụ nọ na-asị na ọ na-ama ife a na-ebe onye kwechi ihe mgba onye buru chi ya ụzọ ọgbawo onwe n'ọsọ. This is just all I'm trying to point out from this video. Soma Best. Go. Congratulations Soma Best. Ezigbo ta nwa afọ Igbo etu a ka esi ama ndị Igbo ma somebody like Nwavalogo Hospital n'ọrụ nke n'Orodo and a lot of ụmụnne anyị n'ụlọ hospital do of international standard daalụnụ hapụ na onye mkpọtụ nyewe mkpọtụ over this years nyechasịcha mkpọtụ ga-rent ya a dilapidated flat mma na klinik nọọsụ ụmụ Ezeaku ka mma yeta ya nụrụ ife na Facebook. Ọ bịawo arịrịọ ka ọ na-eje arịọ ndị mmadụ were enye services ebe a ụfọdụ arịọta eke ego tie ego n'akpa eke ego ụzọ ịtọ were ụzọ ịbụa tie n'akpa were ofu ụzọ wee mee kọmansi free medical check-up ahụ free funded by Soma Best from pocket here. Go see a fund there, yet it's not making noise about it. Eh? Go but start my lie. I had the Ezeaku. Makaina Buo, man, na nkende ba ya gugo. Eh? Ezugo. I don't know.